You look good. Thank you. Oh my God. If I did look you like this, my body would do me. Tatarita. Are you serious? Maybe I missed you so much. I miss you one. Oh my God. This perfume, they smell like one. Yeah, I like it. Oh my God. Oh, you like it too? Like... Oh, come on, I'm just joking. Are you expecting anyone? Not really. Maybe it could be my security man. Never mind. Yes. Yes, come in. Oh. Oh, you're welcome. How are you? Look at you. Just come on. Come. She is you remember that my that I told you about? The one that her mother seen. Oh wow. Yes. Yeah. Yes, but she is my nephew. Yes. Come in, never mind. Come and sit down. Sit for her. We're all one family. Nephew, cousin, sit down. Sit. Wow. I didn't know you were coming. Even yesterday, I saw your mom at the supermarket. She told me that you were around. I never knew you were coming this early. You're welcome. Oh, my cousin. My nephew. You all are welcome. You will like it. handicap. Are you expecting anyone? No. You don't know why it's going on. What is going on here? Sorry that I refused to introduce her to you people earlier before now. Oh yes. Yes, meet my poultry manager. Yes, the person in charge of my pigs. The one you told me. From Animal Kingdom. You can sit down. Hey. I'm making up a Meanwhile, pick your apple. Huh? Pick your apple that the serpent gave to Eve. Eve now gave it to you. Pick it up. When you get it, okay, she give you a blessed sacrament. Press it well. Oh, huh? You can sit down. Poultry manager, in other words, the agri teacher. Big. Hello. Have we somewhere? It's a total. 40-40 by all season rose life. That's it. By Nguzowe. By Nguzowe. By Chodam. You see it? So this is where you landed yourself. When I get me Imo. I dey shame for you, Imo. You want to get raise your hand. I'm not telling you to believe blessed sacrament. Bully up on Imo. When he Naka, I want to present to you. How about you? Serpent Eve. Eve will any hard. Get Nana.
Ajọ ugbo gị gbacha gị chọọchị Chineke nna jọ ga ajịche gị sị a nwaanyị ahụ ekperere m nyere m nnara nwere esi nwazibra krọsị eleghị ka na-ebe ọkụkọ bakara eleghị ihu tọka shinga ele m ichiri si ndị izum ọkwa dịrie na nwoke dịrikwe na nwaanyị ọtụtụ omebi kọbọọla gị bi ibiri aka bite gị rie nwekwu ndị na-asa asa ewetụkwula aka ahụ arịrị na anya ngwa gị sa asọ a na-anakọta mmadụ sị anyị na-eri na seven bis abụọ nga na-alacha gị dị kpara ugwu ibela ga-aka ya ọwụ ụlọ ụnụ lepagide nwoke anya oke ncha ma onye ọwụ gị na-emechiga anya gị ikwu a na-akpọ onye mkpọkpọ akpọ m na fon na-enye m stọọsụ gị karịrị nke ndị baka karịa nke ndị Chelsea ị na-agba na stọọsụ gị ha na-edu ọjị ụlọ m tara ahụhụ my house my sweat my money I use it to rent this apartment Earlier we realized this. The earlier every one of you realizes, the better it will be for us. Nephew. Let's go. Cousin. He's my cousin. You don't know why he's going. They don't see you. Don't see you finish. Iri elu ụwa mịa ya choo ka nga mere wee sam. How nne mama? Nna m once ikwu elezo eyiri ha gị. Eyiri ha gị n'abalị. Eyiri ha gị n'ihoriwo. Ahụla m ihoriwo dị na buru unu. Ihe nọ nke onye ọgwụ. Amagolo ogutọ. Onye ugbu a nọ nke n'akụkụ gị. Oyiri gị mmadụ. Ke nọkwana ebe ma onye ọgwụ. Otu obi na-esere gị ibu n'aka. Ihe mere m, ị ga-aga kwakwa ihe gị. Ịkwakwa ihe gị dịrị na ndọ mara tupu nke ahụ eme ịma ihe ndị nyere ha nyere nye. List them, the things you gave them. I don't want to eat with my hand. Man, say much I love them. That war no romantic, how would robot? If you let your partner, get a trama, I can go out. You trama, give you them on Basil when Nago. Only can nugget, but when you're not, you'll have selling John. Eleye tiwara m ụzọ siri ike mgbarọkọbara m ụzọ siri ike biko titi m ihe n'ọnụ agbata Imo akọkwa m ụmụazị ihe akọkwa gajiri ajiji m aga m akọkwa gị ihe akọkwa m ụmụazị ihe doro ihe ahụ ti m ihe n'ọnụ mewodo n'aka ewolof ti m ihe n'ọnụ ọ kwụrụ ele m Imo kile wonu mba o mmiki gara ọzọ obodo ị gara m ọzọ obodo ga butere mara nwaanyị ọzọ obodo kwa nne ị na-ajọ onye kesara fi na ya edo m anya bụpụrụ m ihe n'ihu biko ịhụrụ gị ị ga-alata esemọsụ mgbe ha asa m pụtara n'ala mgbe ọ na-atalala tupu ya atala ịpa akọla ihe ego bupụrụ n'ibu mkpiri ihe ọla ka echekwana bịa cherekwa ka ị chere bịa cherekwa ndị m zụtara chere ka ị chetara paaka ihe gị si n'ime ụlọ m pụọ ụmụ nwoke ha na-ahụ m ha echesalala m di ha masị ụka ahụ jiri eduele nne gị kọkọrọrọ m nọrọ nga akaje lekwa period m ya ọgba na Jenụwarị ọgada agba Febụwarị ọga agba March June ya agba July ya agba preto ọwụdola mmiri shamia ọwụdola mmiri Imo ọwụdola mmiri ị ga-abịa lawa tupu ihe bugo ụzọ laa
marakwana ihe m ga-eji emere onwe m ịnọchiri ụzọ nkwuo m ya ka nla ịnọchiri ụzọ biko gaa paakọ ihe gị dere oke ibu ebu gaa paakọ ihe gị lawa werekwe ndị ka i jiri bịa I love you. n'ohuda na ọ ga-agburu chi ka i jiri cheta love nna m I love you. Yeah! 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 I like the girl. I like him good. Now they never leave. You got figure love no. So I like him good. Jesus! You will laugh. You will shipre na iya. You shipre na iya kaka kupo iya. Aga nguda iya. Biabo iya. You will laugh. Napa ko hindu. Bam na hu. Ele bi heke biara m heke. Kamgbe tete mụ na gị biri na ahụ ndị mụrụ m nọ story for the gods. Leave my house. Otu ndị Nollywood na-eche eme. Leave my house. Onye nwere Ọsụ. Nanụ ga-ebu onye nwụrụ n'anya. Waka mma na film. Nwoke kọkọlie gị. Bulie. Apụghị m ịrapụ m. Anyị ga-agụrụ ha ndị producer na EP. Ọwụdụrụ. Anyị gị Stanley Okorie. Bịara ga-agụrụ m soundtrack. Singapore biko. Singapore. La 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 la. La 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 la. Lele gị. Mmiri mara m. Ebe m na-eso nshi.